Jesu tata bụ ụka nke 18 n'oge na-adanyeghị n'emume afọ nke 2 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche anyị na ha ga-akarịta ụka tata. Na aja nke Mass tata, Cecilia Odim na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ebere ya na nchekwaba ya n'oge nke ugbu a COVID-19. Wee na-ekenekwa Chineke n'ụzọ pụrụ iche na ada nke ya dara ka ya si na ya wee fụta enweghị nsogbu. Onye a chọrọ ka akpa afọ ya na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi ya na amara ya maka ọdịmma Maureen Okereke, onye nke na-elote mgbe eji were mụọ ya tata. Ezinụlọ ụfọdụ na-enye Chineke ekene na-ayọkwa maka ihe ezinụlọ anụnwa bi n'obi ha na-ayọ Chineke. Chris Okereke na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ngọzi ya, nchekwaba ya na mgbaziri ya, ọkachasị n'isi Maureen Okereke, onye nke bedenya ya danyelụ tata, ka Chineke na-agọzi ya na-agọzikwa ezinụlọ ha. Philomena Okoye na-enye Chineke ekene na-ayọkwa amara Chineke, ngọzi ya na odudu ya n'isi ezinụlọ nke ya ebe onye ọbụla n'ime ha nọ, ka Chineke na-agbaziri ha. Ifeanyị na Krisonwe Emelie na-enye Chineke ekene maka ọlụ Chineke na-alụ na ndụ nwa ha nwoke Chukwuma, wee na-enyekwa ya ekene n'ụzọ pụrụ iche maka arọ 33 Ifeanyị na Kristi ji wee bụrụ di na nwunye, wee na-ayọkwa ka Chineke na-abawanye ngọzi ya n'etiti ha. Ezinụlọ Ebunilo na-ayọ maka mkpụrụ obi Josephine Chinwoke Ebunilo na Sista Kirian Ebunilo. Felicia Umeibe na-ayọ maka mkpụrụ obi Demian mmadụ Abụchukwu Umeibe. Reginald na Ifi Eze na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Jacob Amobi Eze, Monica Onyekwelu ni Eze. Francis na Dorothy Akpamgbọ na-ayọ maka mkpụrụ obi Cecilia Ogbuto, Michael Ogbuto, Nkiru Anụnwa na Esther Umade. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass anyị tata bụ ụkọchukwu Ambrose Udoji. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Anyị abịawo Chineke nna o, anyị abịawo ikene gị o. Anyị abịawo Chineme mma, ndị ga
Chineme mma ụmụ ga-abịawo ikele gị o. Anyị abịawo, anyị abịawo, anyị abịa ka ikele gị o. Anyị abịawo, anyị abịawo, anyị abịawo ikele gị o. Anyị abịakwere nkwa mee ya, ndị ga-abịawo ikele gị o. Anyị abịawo Chineme mma ụmụ ga-abịawo ikele gị o. Anyị abịawo, anyị abịawo, anyị abịa ka ikele gị o. Anyị abịawo, anyị abịawo, anyị abịa ka ikele gị o. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Dịka ukwe mbata si wee kọwaa, anyị bịalụ ikene Chineke maka ọgọnafọ ọma ya n'ebe anyị nọ n'ụzọ pụrụ iche, otu o si wee na-echekwaba anyị ọkacha n'ife anyị na ọya anụnwa na-achụ anyị ọsọ ukwu elu ana na-eje, ya na ife ndị ọzọ o megasịla anyị. Onye ọbụla folu chi, ụgwọ o ji Chineke bụ gịnị? Ekene. So ka anyị na-ekene ya maka nke a na ife ọma ndị ọzọ megasịla anyị, ka anyị na-ayọkwa ya ka ọ na-echekwaba anyị, mee ka okwukwe anyị n'ebe ọ nọ siwanye ike. Ife na-ebuso anyị agha na ndụ nke okwukwe erika, ọgụ ụfọdụ si n'ime onwe anyị, ọgụ ụfọdụ si n'aka mmadụ ibe anyị. Ife niile ndị a ka anyị bụ n'obi wee na-ayọ Chineke ka ọ zọpụta anyị. Onye kwe chi eme gịnị? Chi ekwe. So anyị kwelu chi anyị eme gịnị? Iji kwado onwe anyị ọfụma maka emume nke Eucharistia n'ụwa, ka anyị nyochie na akọ na uche anyị ebe anyị si mejọọ, ka anyị yọọ mgbaghalụ. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile meela anyị ebere, gbaghara anyị njọ anyị, dulu anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu. Ndị ihe ha na-asọ Chukwu, anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esekpu elu gị, anyị edo gị ebube, anyị ekene gị n'ihi nnukwu ebube gị, osebụlụ ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, di nwe anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa, meela anyị ebere. Onye na-ekpochapụ njọ nke ụwa, nara ayịyọ anyị. Onye nọ n'aka nri nna, meela anyị ebere. N'ihi na sọ gị dị asọ, sọ gị bụ di nwenu, sọ gị o Jesu Kristi kacha dị enu, nyelu mmụọ nsọ na ebube Chukwu nna. Amen. Ka anyị yọọ ayịyọ. Di nwenu, nọnyere anyị bụ ndị ezinụlọ gị. Anyị na-arịọ ka i site na nnukwu obiọma gị na-emere anyị ihe ọma mgbe niile.
anyị na-aṅụrị na ịbụ onye ntọala na onye ndu anyị. Biko kwudosie anyị ike na amara gị ka ị na-echekwebe anyị bụ ndị ahụ ikwudosiri ike n'okwukwe na n'ịhụnanya. Site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebe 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 ebe. I invite everyone to pay close attention to the readings because during the homily we'll be asking some questions. So, onye ọbụla atọ ntị na ozi ọma na n'ife ọgụgụ maka oge okwuchukwu. Anyị nwere ọtụtụ ajụjụ ma nke anyị ajụ Chukwu n'onwe ya. Ọ bụ na ọ nọrọ nso, anyị esendieli message na WhatsApp. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọpụpụ. Ụmụ Izrel niile bidoro ntamu na-ekwutọ Moses na Aaron n'ọzara na-asị, n'ezie ọ gara akara anyị mma a sị na anyị nwụnyere n'aka Onyenwe anyị mgbe ahụ anyị nọdụrụ n'ala n'akụkụ ite anụ n'ala Ijipt, bịakwa na-eriji nri afọ. Ma unu bịara dupụta anyị n'ọzara ebe a ka igwe mmadụ niile a nwụchaa n'agụụ. Onyenwe anyị ewee gwa Moses, ugbu a aga m eme ka nri si n'igwe zoro unu ka mmiri kwa ụbọchị kwa ụbọchị. Ndị mmadụ ga-apụ tụtụkọta nri ga-ezuru ha n'ụbọchị ahụ. Aga m esi n'ụzọ dị otu a lee ha ule iji chọpụta ma ha ga-edebekwa iwu m ma ọ bụ na ha agaghị edebe ya. Anụla m ntamu niile a ụmụ Izrel na-atamu. Gwa ha sị, na mgbede anyasị ọbụla unu ga-eri anụ, ma n'ụtụtụ ọbụla unu ga-erigide nri rijuo afọ. Nke a ka unu ga-eji mara na mụ onwe m bụ di nwenụ bụ Chineke unu. N'uhuruchi ụmụ nnụnụ na-efepụta kpuchichaa elu ụlọ ndo ha dum. N'ụtụtụ igirigi na-ejupụta na mbara ọzara niile agbara ụlọ ndo ha gburugburu. Mgbe igirigi ahụ kọrọ n'ala ọzara, ihe dị ka akpụ ebere ebe jupụtara n'ala ahụ niile. Mgbe ụmụ Izrel hụrụ ya, ha jụrịtara onwe ha ajụjụ sị, ihe a ọ bụ gịnị? N'ihi na ha amaghị ihe ọ bụ. Ma Moses gwara ha sị, ihe a bụ nri ahụ Onyenwe anyị nyere unu. Okwu nke osepụrụ ụwa. Abụ ọma na azịza ya. Ihe unu ga-aza bụ, Onyenwe anyị nyere ha achịcha si n'igwe. Zanụ ya. Onyenwe anyị nyere ha achịcha si n'igwe. Onyenwe anyị nyere ha achịcha si n'igwe. Onyenwe anyị nyere ha achịcha si n'igwe. Zanụ ya. Ihe anyị nụrụ na ihe anyị ma na ihe nna nna anyị ha gwara anyị ka anyị ga-ekwupụtara ụmụ ụmụ anyị na-abịanụ.
anyị ga-akọrọ ha na aka ọrụ Onyenwe anyị dị egwu, kọkwara ha maka ike ya na ọrụ ebube ọ rụrụ. O nyere ha ọchịchị si n'igwe, sọnụ ya onye nwe anyị. Nyere ha ọchịchị si n'igwe, onye nwe anyị. Nyere ha ọchịchị si n'igwe. O tiri mbara igwe iwu, ọnụ ụzọ eluigwe niile ewe meghee. Achịcha ha ga-eri wee zooro ha ka mmiri. O nyere ha nri nke eluigwe. O nyere ha ọchịchị si n'igwe, sọnụ ya onye nwe anyị. Nyere ha ọchịchị si n'igwe, onye nwe anyị. Nyere ha ọchịchị si n'igwe. Mmadụ nkịtị riri nri nke ndị mmụọ ozi. O zitere ha nri ha jiri rijuo afọ nke ọma, bịakwa kpọbata ha n'ala ya dị nsọ, bịakwa kpọbata ha n'elu ugwu nke aka nri ya lụtara n'agha. O nyere ha ọchịchị si n'igwe, sọnụ ya onye nwe anyị. Nyere ha ọchịchị si n'igwe, onye nwe anyị. Nyere ha ọchịchị si n'igwe. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Efesọs. Eji m aha Onyenwe anyị na-arịọ unu, na-adọkwa unu aka na ntị, ka unu ghara ịdị na-ebi ụdị ndụ aghara ahụ eji mara ndị ọgọ mmụọ, ndị uche ha tọgbọrọ n'efu. Ama m na ọ bụghị ihe ahụ ka unu mụtara na Kristi, ewepụ ma ọ bụ na unu aghọtaghị ya nke ọma mgbe a kụziri unu nke bụ eziokwu dị n'ime Jesu. Ọ pụtara na unu ga-ahapụ ụdị ndụ ochie ahụ unu na-ebi, tụfuo n'onwe unu nke ochie, onwe unu nke ahụ na-adaba n'ureure na mmerụ site na ịgbaso agụụ mmehie niile dị n'anụ arụ. Unu ga-eji mkpalite ọhụrụ nke mmụọ nwụchaa obi unu, ka unu wee yikwasị onwe unu nke ọhụrụ ahụ ekere n'oyiyi Chineke. Onwe unu nke ahụ dị na oyiyi nke ịdị mma na ịdị nsọ nke eziokwu ahụ. Okwu nke osepụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Hale, hale, haleluya. Hale, hale, haleluya. Hale, hale, haleluya. Haleluya, haleluya. Hale, hale, haleluya. Hale, Hallelujah. onye nwanyị okwu gị bụ mmụọ na ndụ, ọ bụ gị eziokwu nke ndụ ebighị ebi. Iji okwu nke ndụ ebighị ebi. Haleluya, haleluya, haleluya. Hallelujah.
halle, halle, hallelujah. Halle, halle, hallelujah. Hallelujah, hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. Ma mgbe igwe mmadụ ahụ hụrụ na Jesu na ụmụazụ ya anọkwaghị n'ebe ahụ amụbara ha achịcha, ha banyere n'ụgbọ mmiri ndị ahụ gawa Kapanọm na-achọ Jesu. Mgbe ha kụfere hụ Jesu n'ofe osimiri, ha sịrị ya, onye nkụzi, olee mgbe ị bịara ebe a? Jesu zara ha sị, n'ịgụ n'eziokwu, ihe unu ji achọ m abụghị na unu hụrụ ihe ịrịba ama, kama ọ bụ n'ihi na unu ejila achịcha wee rijuo afọ. Kwụsịnụ ịlụ ọrụ maka nri nke na-emebi emebi, kama rụwanụ ọrụ inweta nri ahụ na-adị wee ruo mgbe ebighị ebi, nke bụ nri ahụ nwa nke mmadụ ga-enye unu. N'ihi na Chineke Nna kara nwa nke mmadụ akara ịrịba ama ya. Mgbe ahụ ha jụrụ Jesu sị, gịnị ka anyị kwesịrị ime iji rụọ ọrụ Chineke? Jesu zara ha sị, lee ihe bụ ịrụ ọrụ Chineke, ikwere n'onye ahụ o zitere. Ha jụwa ya sị, olee ọrụ ịrịba ama ị ga-alụ ụlọ anyị ka anyị wee hụ kwere na gị? Gịnị ka ị ga-emere anyị? Nna nna anyị ha riri achịcha ọcha n'ọzara, dịka e dere n'akwụkwọ nsọ sị, o nyere ha nri nke sitere n'eluigwe ka ha rie. Jesu wee sị ha, ana m agwa unu eziokwu, ọ bụghị Mozis nyere unu nri ahụ sitere n'eluigwe, kama ọ bụ Nna m na-enye unu ezi nri ahụ sitere n'eluigwe. N'ihi na nri Chineke bụ nke ahụ si n'eluigwe arịdata wee na-enye ụwa ndụ. Ha rịọba ya, onye nwe anyị, nye anyị ụdị nri a mgbe niile. Jesu wee sị ha, mụ onwe m bụ nri nke ndụ. Onye ọbụla bịakwutere m, agụụ agaghị agụkwa ya ọzọ. Onye ọbụla kwere na m, akpịrị agaghị akpọkwa ya nkụ ọzọ. Ozi ọma nke osebụlụ ụwa. Amen. Unu nọzikwa ya? Unu nọ egwu egwu. Ọ dị ka onye ọ na-anọ egwu egwu, ụfọdụ nọcha otu a. Onye ọ na-nwụkọnacha onwe ya. N'ife ọgụgụ nke mbụ, ndị mmadụ tamụlụ ntamụ megide Chineke, megide Mozis. Ọ gịnị ka fa na-atamụlụ ntamụ? Gịnị bụ iwefa? Onye ọ na-zatali ọfụma, agụụ, kụọla onwe gị aka. Agụụ. Afọ ekwero ọnụ mel gịnị? Zuo ike.
n'ife ọgụgụ nke mbụ fayo Jesu ka o mee gịnị? Ka onye kwefa achịcha. Ofu agụụ a ka ji ndị mmadụ aka. Ya bụ agụụ obigo ka agụụ ọ ka na-agụ anyị. Agụụ ọnago. Agụụ ọnago. Ọ ịmazi ife na-agụ gị. Ọ ịmazi ife na-eme gịnị? Ife na-agụ gị. Maka ife na-agụfa abụrụ ife ya edubefa n'ebe a na-eje. Tụọ gịnị na-agụ gị? Efuru ifefa gwalụ Moses mgbe anyị nọ n'Ijipt anyị na-eliju afọ. Nli bụ o tegokwa na agụ mebele ndị mmadụ ife. O tego. So ifefa chefulu bụ ka fa nọ na-eli na-aṅụ. Fa chefulu na fa bụ ndị oru, ndị enwere onwe fa. Onwe bụrụzie maka ife olili ka fa ji wee chefue na inwere onwe fa ka fa mkpa ka baalụfa ulu ka ga ejufe afọ karịa ite nli fa na-ekwu maka ya. So fa mara ife na-agụfa. Amen. Ọnya ka Jesu ji wee sị fa lụba n'ọlụ maka nli nke na-eme gịnị? Unu alụzụ n'ọlụ maka nke na-eme gịnị? Nke na-eme ngafe. Anyị ka na-akọ maka ndị mgbe ochie n'oge nke anyị. Ọ gịnị na-echu anyị ụla tata? Ife na-agụ anyị ọ bụ ife ga-enwetala anyị ndụ ebe ebe ka ọ bụ ife na-eme ngafe? Ị nwere ike ịza nke a. Ife na-echugola tata ọ bụ ife ga-edubaga gị na alaeze Chineke ka ọ bụ ife na-eme ngafe? Esemokwu dị n'etiti gị na nwanne gị, ife ọbụla ese, obodo ife anya abụ ịmụchi anya ekpuchi efe gị n'ana nke aga ka ọ bụ ife ga-adị ọkpụ tọrọ ọkpụ. Ọnya ka o ji dị mkpa na anyị ejuru onwe anyị ọ gịnị na-agụ anyị? Ịma anyị chee na ọ bụ na agụ nli na-agụ anyị. Anyị abịa na adọkasị onwe anyị na nli abara ulu. Ọ bụ eziokwu na nli ka a na-ekwu maka ya. Amen. Mana ife a na-ekwu maka ya akalili nli. Ọ na-alụtụ aka ife na-echu anyị ụla. Ife anyị ji maka ya adọgbusi onwe anyị. Mgbe anyị dolo iru n'ịchụ nli nke dị nwobele oge, ife o ya eme anyị bụ ichefu ịgbado anya na nli nke na-eme gịnị? Na-enye ndụ ebe ebe ga-enwedebe anyị nso na Chineke. Ọ ife dị n'ịchọ maka nli abara ulu. Ife a na-ekwu abụrụkwa maka nli, maka ụfọdụ enojusigo nli afọ wee bịaba. Ndị ligolo nli wee bịaba, unu ya enwere ya ka enu ngwa unu enweni n'aka.
and ụfọdụ na-eme fada kwue ife ị na-ekwu ọsịsọ ka anyị mee gịnị, and ka ụfọdụ na-ekwu maka olili, ka ụfọdụ na-ekwu maka gịnị, ndị aṅụrụmụ na-anọrọ ebe a. So na ọ bụrụkwanụ maka nri nke ayabụ anyị na-eli wee dị anụ arụ mma, ọ bụrụ ya bụ ife na-ese. Amen. Fa jụrụ Jesu ofu ajụjụ, ya bụ ajụjụ wee bụrụ kedu ife anyị ga-eme ka anyị wee lụọ ọlụ onye, ọlụ Chineke. So nya ka anyị ajụkwa onwe anyị kịta, kedu ife Jesu zalafa. Enekwana ya n'akwụkwọ, maka ịna ya n'akwụkwọ bụ izu expo. Ka ife Jesu zalafa, kedu ife bụ ịlụ ọlụ Chineke? Fa jụrụ Jesu kedu ife anyị ga-eme ka anyị wee lụọ ọlụ Chineke. Jesu wee zaa afa sị, ife a bụ ịlụ ọlụ Chineke. Gịnị ka ọ bụ? Ị na-ebe ka mmanwụ. Kwụpụrụ na ya aka. Ikwelu na onye afọ o mere gịnị, o zitelu. Ịma ifunu ji chefuo enye. Ifunu ji chefuo enye bụ na o nwere ife anyị na-eche bụ ọlụ Chineke. So Jesu wee zaa afa ife uche mmadụ eyiterọ. Kedu ife anyị ga-eme ka anyị wee lụọ ọlụ Chineke? Asị ka ajụba anyị ofu kịta, onye ọbụla nwere ike ikwu ife dị iche iche, mana ife Jesu gwalụfa ọ gbagojulufa anya. Ikwelu na onye afọ o mere gịnị, o zitere. Does it sound like accomplishing the work of God? Ife ọ dị ka ịlụ ọlụ Chineke. Ọnya ka anyị ji chefuo enye. Ọlụ Chukwu dịle mụ na gị. Ọlụ Chineke wee bụrụ ikwelu na onye afọ o mere gịnị, o zitelu. Ajụjụ ọzọ, kedu ife jikọrọ ọlụ Chineke na ikwelu na onye afọ o zitelu? Agwa m ntọ ntị naanị na ajụjụ na-eme gịnị? Ọkwa agha akara aka ọ na-eli ngwụrọ. Kedu ife jikọrọ ịlụ ọlụ Chineke na ikwelu na onye afọ o zitere? Yes. Ị ka na-ebe ka mmanwụ obe egwu. Ikwenye n'ọlụ Chineke adịrọ ofele. Okay. Anyị na-enye anya ọ dịka ọ dị ofele, mana ọ dịrọ ofele. Okay. So kedu ife jikọrọ ya bụ ọlụ Chineke na ikwelu na onye o zitere? Kụpụrụ na ya aka. Ọzọkwa, fa akọwagolu gị aka ọzọ tupu ịza. Ife jikọlụ ọlụ Chineke na ikwelu na onye o zitelu bụ n'ihi ekwelu na onye o zitelu tupu ịlụba ọlụ mere gịnị, ọlụ Chineke. Na ọ bụ na ikwero na onye o zitelu, o nwero ọlụ Chineke ihe eme gịnị, ihe alụ. Okwu a o mili emi. Iji nwee gbalie ya ọfụma. Efere ifefa na-agwa Jesu
na Chineke nyelu nna fa achịcha site na Moses. Jesu wee na-asịfa, ọ bụrụkwanụ Moses nyelu nna unu fa achịcha a, o Chineke nna m. So na ọ bụrụ na unu ekwetara na m, nya bụ ọlụ Chineke lụrụ site n'inye nna nna unu fa achịcha, unu eme gịnị? Unu ama nkwenye. So unu kwelu na m, unu ya ekwelu n'ọlụ aka Chineke nke pụtara ife na achịcha o nyere nna nna unu fa. Ikwelu n'ọlụ Chineke, kwelu n'onye afọ o zitere, ga-enyere anyị aka ịlụzi ọlụ, ịgbaba mbọ maka ime ife dị mma. Ikwelu na Jesu bụ achịcha nke dị ndụ, nke si n'eluigwe wee mee gịnị? Wee bịa. Panem de chelo prestitis eis. O nyere ha achịcha nke si na gịnị? N'eluigwe. Fa amara na Jesu bụ onye a na-ekwu maka ya. O wee na-alụtụrụ fa aka na unu ga-eme gịnị? Unu ga-ekwelu na ya tupu unu enwee lụọ ọlụ Chineke, wee kwelukwe n'ọlụ Chineke nke pụtara ife na nli o nyelu gịnị? Ndị nke unu, na nli nke ọ ka na-eme gịnị? Ọ ka na-enye unu taata. Ọ maka ifi na ikwelu na Jesu Kristi bụ ịlụ ọlụ Chineke kpatalụ Pọl dị asọ ji akọwatala anyị n'ife ọgụgụ nke ịbụa. Ka anyị rapụzianụ ndụ ochie, ndụ ekwolo, ndụ anya ụfụ, ndụ imegide mmadụ, yirizie uwe nke ịfụnanya, obi nwanne, obi mmadụ, nke jupụtara na eziokwu na ikpe nkwụmọtọ. Ọ bụrụ na ị kwero na Jesu Kristi, ịlụ ọlụ ndị a, ọ ya baa uru, bekee ya aghọta ya. Abụ m ụzọ, bụrụ ndụ n'eziokwu, Jesu gwara anyị niile, nyesobe m oge. Ngwanụ ka anyị sobe ya. Ka anyị dobili ebe a. Ị ga-ekwelu na Jesu dịka ndụ, dịka ụzọ, dịka eziokwu tupu ịnụba ọgụ maka gịnị? Eziokwu. Tupu ịlụba ọlụ ka udo na eziokwu wee mee gịnị? Wee chịba. Amen. Ọlụ ọma Chineke pụtara ife mgbe ọ sị na ya kee ụwa niile. Ọ ikwenyezi na Chineke, ikwenye na Jesu Kristi, ọ ga-enyere anyị aka ya bụ ọlụ na Chineke kere ụwa, anyị ekweta na ya. Ọlụ di na nwunye na iwube ezinụlọ Chineke bụ Chineke dolie ebube na mbido ọkụkọ ụwa. Ikwenye na Jesu Kristi ga-enyere anyị aka, sacrament of matrimony. Anyị eme gịnị? Anyị alụba ọlụ ka ọ kwudosi ike. Lotu isi ajụjụ, kedu ife anyị ga-eme ka anyị wee lụọ ọlụ gịnị? Ọlụ Chineke. Unu ga-ekwelu n'onye afọ o mere gịnị? O zitere, tupu unu akwado ma nabata ịlụ ọlụ Chineke pụtara ife n'iwube ezinụlọ. Ịlụ ọlụ Chineke pụtara ife na anyị kwadolo ụlọ ụka nke Chineke.
efere kịta na onye ọbụla nọ ebe a. St. Eugene Parish, ọ bụrụ na unu ekwero na Jesu Kristi, nya bụ ọlụ nke Chineke ime ka unu ụka ya kwudosi ike, unu aya na-emerọ gịnị? Unu aya na-alụ ya. So kụpụlụ na ọnwụ unu aka na unu kwere na Jesu Kristi. Ọ ikwenye na Jesu Kristi bụ ntọala ịkwado unu ụka, ikwudosi ike n'okwukwe. And unu lotelu na onwere ife anyị abụ ọ na-eme mmadụ asụ na enwezuka Chineke. Ọ bụ na in fact, tupu ọ bụ na imele ife a mgbe m bụ kedu ife ya bụ gịnị? Gaga n'ogu. Si na ọ gaga n'ogu. Si na ya bụ gaga n'ogu. Ọ bụ na mgbe m bụ gaga n'ogu ka ị mere ife a. Ha! Ma ya dịba. Ife o jizi ekwu ife a maka gịnị? Na o kwenyego na Jesu Kristi. Onya ka o ji nwee dajụọ. Nya ka o ji nwee dajụọ. Nya ka o ji ozi nwee gosi gị na isi ra bụ na gịnị? No. Ifuru ife bụ ịlụ ọlụ Chineke. Amen. Onya ka Jesu ji zafa ajụjụ a dịka o nwechara ka ọ dị, mana ife nnukwu nkụzi ka ọ bụ dịla anyị. Ọlụ Chineke bụ ịgbaghara anyị. Nna gbaghalụfa na ndị a bụ ndị isi akpụ fa amara ife na-eme. Tu mgbe iji maka ife Jesu Kristi wee gbaghalụ, ị na-alụ ọlụ gịnị? Ọlụ Chineke. Amen. Ị na-alụ ọlụ Chineke. A na-akpọ oku ka enweta ego dịka kịta a na-afọ unu na-akwado unu Harvest and Bazaar nke unu na-eme yearly. Oge elugokwa ọkwa ya eme taa. Ọ maka ifi ya bụ ikwenye na Jesu Kristi ka iji nwee nghọta na agụụ na mmasị ime gịnị? Ịlụ ọlụ. Ọ bụrụ o nwere onye ị na-emeli ya, and ọ bụ na ịpụtazi onwe onye ya agbaga akwụkwọ. O nwere ya agbaga akwụkwọ ma ọ kpọpụ gị ụlọ ikpe, ma n'iji maka ifi ikwenye na Jesu Kristi wee na-eme gịnị? Wee na-alụ ya, wee na-akwado ya. So na ọtata ka ọ ga-apụtakwa ife ọzọ igosi na ikwenye na Jesu Kristi na-akpanite mmụọ anyị n'ịlụ ọlụ Chineke site n'ịkwado Harvest and Bazaar. Anyị eme ka ọ na anyị eme? Ọlụ Chukwu dịrị mụ na gị. Anyị na-alụ ya. Ọ maka ifi n'ikwelu na Jesu Kristi na ịnabatakwa ịlụ ọlụ Chineke kpatara iji ekpokọna ezinụlọ nke Chineke nyere gị. Mgbe ị na-ekpokọnata ezinụlọ Chineke, ị na-eme gịnị? Ị na-alụ ọlụ Chineke. So ike agụna gị. Unu ma na ọ dịrọ n'ofele ịlụ nya bụ ọlụ Chineke. Maka ezinụlọ ị na-ekpokọnata ọgụ ụfọdụ, esisi gaba iru agabafe azụ, esisi gabazi azụ agabafe iru. Ụfọdụ a na-agba igose n'anya, mana ijiri maka ifi okwukwe gị na Kristi na n'ịlụ ọlụ Chineke wee mee gịnị? Wee na-atachi. Ọkwa n'ịlụ ọlụ Chineke ka ọ bụ inete nne na nna gị ọkacha mgbe fa kabalụ nka. Onye nwe anyị ka ife anyị ga-eme ka anyị wee lụọ ọlụ Chineke, ikwelu na onye afọ o zitelu, ikwelu na Jesu Kristi ga-enyere gị aka mgbe nne na nna gị kabalụ nka ka ime gịnị? Ka ị netafa. Mgbe ị na-enetafa ka ị na-alụ ọlụ onye ọlụ Chineke. Gị bụ onye nkụzi, okwukwe gị na Kristi ga-enyere gị aka
ka ị na-akụzili ndị nọ n'okpuru gị n'usoro o kwesịrị, and ka ị na-eme ya, ị na-alụ ọrụ onye? Ọrụ Chineke. Gị bụ dọkịta, bụrụ nọọsụ, ma ọ bụ draiva, ma ọ bụ onye na-esi nri, ma ọ bụ fada dị na ya, ma ọ bụ brọda dị na ya, ma ọ sista dị na ya. Mgbe iji maka okwukwe gị na Chineke wee na-eje ya bụ ozi, ị na-alụ ọrụ onye? Ọrụ Chineke. Di nwenụ m, kedu ife anyị ga-eme ka anyị wee lụọ ọrụ Chineke? Anyị afụghị ya tata, na ife anyị na-ayọzi Chineke bụ ka anyị gbado anya na ya bụ ọrụ wee buba ya n'ịgba mbọ fụ na anyị sepụrụ aka n'imegide mmadụ, maka ọrụ Chineke dịka anyị si fụ gbadokwuru ụkwụ n'ikwu eziokwu, ikpe nkwụmọtọ, ịgba mbọ fụ na o nwere onye ịnapụrụ ma ịnọchiri ụzọ. Ka Chineke nyere anyị aka, gọzie anyị, ka anyị lụgide ọlụ ya anụnwa wee lụlue ya n'isi njedebe, ka anyị wee nwee ike ịnata ụgwọ ndụ ebe ebe site na Kristi dị nwe na anyị. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala, ma ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, a mụrụ amụ emeghị ya eme, ya na nna bụ otu ihe na ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ọbịa. Ka anyị jiri n'oge a wee yọọ Chineke Nna ka ọ gbatala anyị ọsọ enyemaka wee na-echekwaba anyị n'ịlụ nya bụ ọlụ ọ ranyere anyị ka anyị na-alụ, ma kwelụkwa na nwa ya bụ Jesu Kristi nke o zitere anyị dị ka nri nke ndụ ebe ebe. Nnatọ ntị gị n'ala zamụ, Chineke tọọ ntị gị n'ala zama ekpere, onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, nnatọ ntị gị n'ala zamụ. Nnatọ ntị gị n'ala zamụ, Chineke tọọ ntị gị n'ala zama ekpere, onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, nnatọ ntị gị n'ala zamụ. Maka nzukọ nsọ Katọlik gazuru ụwa niile, maka Pope, ndị bishọp, ndị ụkọchukwu na ndị ofufe ọlta niile, ka mmụọ nke Chineke na-agbaziri ha ụzọ ịdị asọ, ka ha na-edu nzukọ n'ụzọ eziokwu nke Kristi oge niile. Anyị arịọ gị. Abụ m onye njọ n'ụwa, ogbenye ka m bụ n'ụwa, nnatọ ntị gị n'ala zanụ m, zamụ zamụ na
zama ekpere na-aza ntị gị n'ala. Oh, onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, nnata ntị gị n'ala nzamụ. maka obodo niile na-agba mbọ ịchọta ezi ụzọ nke ndụ na inye ndị agụụ na-agụ ihe oriri, ka Chineke na-akwalite mbọ ha na-agba ka onye ọbụla na-enweta ihe oriri ga-ezuru ha na ezinụlọ ha. Anyị bụ ndị njọ n'ụwa, nna nyere anyị aka n'ọsọ. Eze tọ ntị gị n'ala, zana anyị zanyo nna. Zama ekpere, zamụ onye njọ ka mbụ, ogbenye ka mbụ n'ụwa, nna tọ ntị gị n'ala zamụ. maka ndị otu Kristi niile, ndị ọgbakọ okwukwe anyị, ọkacha ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka okwukwe anyị na Kristi na-agbawanye, ka okwu Kristi anyị na-anụ oge niile na-ewetara anyị ọgwụgwọ nsọ, na-azụ anyị nri nke mmụọ. Anyị arịọ gị, nyere anyị aka Jesu, ogbenye ka anyị bụ n'elu ụwa. Eze tọ ntị gị n'ala, zanyo zanyo ekpere na-aza ntị gị n'ala. Onye njọ ka anyị bụ, ogbenye ka anyị bụ n'ụwa, nnata ntị gị n'ala zanyo. maka ndị na-enye aka n'ụzọ dị iche iche ịzọpụta na ịkwalite ndụ ndị ọzọ, ka Chineke na-echekwaba ha n'ọrụ ebere nke ha na-arụ, nyekwa mba niile nzọpụta na udo na-adịgide. Anyị bụ ndị njọ n'ụwa, nyere anyị aka eze, nna tọ ntị gị n'ala zanyo. Papa tọ ntị gị n'ala, zanyo ekpere, zano ewu n'ụwa, nnata ntị gị n'ala zamụ. maka anyị niile na-agbakọ n'ebe nchụaja nke a oge niile, maka onyinye owuwe ihe ubi anyị nke afọ a, ka anyị na-enwe ịhụnanya na nnabata nwanne na nwanne, ka nghọta zuru oke na-adị n'etiti anyị oge niile, ka amara Kristi bara anyị ụba mgbe anyị na-eji onyinye o nyere anyị ejere ya ozi. Ndị njọ ka anyị bụ, ogbenye ka anyị bụ n'ụwa, na-atọ ntị gị n'ala zanyo. Papa tọ ntị gị n'ala, zamo n'ụwa, nnata ntị gị n'ala zamo. maka ndị niile nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na aja masị dị asọ tata, ndị nwụrụ n'ihe mberede dị iche iche, ka ha nweta ebere Kristi site n'ekpere anyị, ka ndị niile ọnwụ ha metụrụ nata amara Chineke iji nagide ihe mgbu a. Anyị arịọ gị dị nwenụ, nabata ha n'alaeze gị, onye kere ụwa, na-atọ ntị gị n'ala zanyo. Papa nnabata anyị, onye njọ ka anyị bụ, ogbenye ka anyị bụ n'ụwa, na-atọ ntị gị n'ala zanyo. Chineke nna pụrụ ime ife niile, ịnụgọnụ ka o si akpa anyị, anyị na-agbakwanyezi ka ịbawanye okwukwe anyị na Jesu Kristi, otu nwa gị zitelu, ka anyị wee nwee ike isite na ya wee na-alụ ya bụ ọrụ nke ga-edubata anyị na ndụ ebe ebe ikwere anyị na nkwa. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe na anyị.
ọrụ aka Chukwu bịanụ ka anyị tọrọ ya, ndị nwanyị nke igwe bịanụ ka anyị tọrọ ya, eluigwe n'ụwa bịanụ ka anyị tọrọnụ ya, ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tọrọ ya, ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tọrọ ya, mama ọ bụ nke eluigwe bịanụ ka anyị tọrọ ya, ndị o nyere ndụ bịanụ ka anyị tọrọ ya, onye o nyere ahụike bịanụ ka anyị kelenụ ya, onye o mere mma bịanụ ka anyị tọrọ ya, ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tọrọ ya, ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tọrọ ya, ụmụ nke eluigwe bịanụ ka anyị tọrọ ya, nnụnụ nke eluigwe bịanụ ka anyị tọrọ ya, ụmụnta nke eluigwe bịanụ ka anyị tọrọ ya, anụ bi n'ọhịa bịanụ ka anyị tọrọnụ ya, ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tọrọ ya, mana ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tọrọ ya, asị m ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tọrọ ya, ịma na ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tọrọ ya, mama ọgaranya n'eluigwe ka mma, ọgaranya n'eluigwe ka mma, asị m ọgaranya n'eluigwe ka mma, asị m ọgaranya n'eluigwe ka mma, were akụ gị nye n'ụmụ ogbenyele, were akụ gị nye nụ ndị ka mma, nye ndị isi, nye ndị ekpenta, nye ndị nwa na-atụ atụ n'ọnụwo, ịbụ miloniya n'eluigwe ka mma, ịbụ miloniya n'eluigwe ka mma, n'ihi na ebe akụ gị dị ka obi gị ga-adị, n'ihi na ebe akụ gị dị ka obi gị ga-adị, ọgaranya n'eluigwe ka mma, ọgaranya n'eluigwe ka mma, asị m ọgaranya n'eluigwe ka mma, were akụ gị nye nụ ndị ka mma, were akụ gị nye n'ụmụ Chukwu, weta akụ gị nye n'ebe Chukwu, n'ihi na ebe akụ gị dị ka obi gị ga-adị, n'ihi na ebe akụ gị dị ka obi gị ga-adị, ọgaranya n'eluigwe ka mma, ọgaranya n'eluigwe ka mma, ọgaranya n'eluigwe ka mma, ọgaranya n'eluigwe ka mma, ịbụ miloniya n'eluigwe ka mma, ịbụ miloniya n'eluigwe amaka, were akụ gị nye nụ ndị ka mma, n'ihi na ebe akụ gị dị ka obi gị ga-adị, ọgaranya n'eluigwe, ọgaranya n'eluigwe ka mma, ọgaranya n'eluigwe ka mma, elu ụwa ọ dị mma dị njọ, ekwere ewo maka ma gbaba n'ime Jizọs ga-akọpa. Lagos
yọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ife ga-asọ Chineke ji ike niile ịnalụ nnụ. Di nwenu, biko doo onyinye ndị a nsọ, were obiọma gị nara aja nke a anyị ji mmụọ anyị niile na-ehunyere gị, mezuekwara anyị onyinye nke a n'ime gị na ndụ ebe ebe site na Kristi dị nwere anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. Ọ bụ ihe kwesịrị ezi ya na-enye ndụ na anyị ga-enye gị ekene oge niile, o nna dị nsọ, site na nwa gị hụrụ n'anya bụ Jesu Kristi. Ya bụ okwu isi na ya mee ihe dum, onye izitere ka ọ bịa gbapụta anyị. O were arụ site n'ike nke mmụọ nsọ amụọ ya na Virgin Maria, iji mejuo uche gị na iji gbatara gị ndị ga-abụ ndị nke gị doro nsọ. Ọ gbasara aka nke ọnwụ n'enu obe, ọ bịa merie ọnwụ were gosi na mbilite n'ọnwụ dị. Ka anyị soro ndị mmụọ ọma na ndị nsọ niile na-ekwupụta otito gị, were otu onu na-ekwe. Nna ịdị nsọ ezie, so gị na-edo ihe dum nsọ, anyị na-ayọ ka ido onyinye ndị a nsọ site n'ihu hasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekene na otito, nyawaa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richere nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị,
anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ịhụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịfụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na Archbishop anyị bụ Jose Gomez na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaba n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwe ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Per ipsum et cum ipso et in ipso est ibi Deo Patri omnipotenti in unitate Spiritus Sancti omnis honor et gloria per homonia saecula saeculorum. Ka anyị nwere n'ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu Nna. Nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị, anyị na-ayọ gị o osebụlụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ ege niile. Anyị ewelu gbanarị nsogbu niile, welu nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwalụ ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Enekwana anya na njọ anyị, kama nekwesị anya na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke osebụlụ ụwa dịlụ unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekene nke udo. Meranye bere, meranye bere, bere. Meranye bere, meranye bere, meranye bere, bere. Nye anyị udo, nye anyị udo, nye anyị udo, udo. Nye anyị udo, nye anyị udo, udo. Nee nwa atụrụ nke Chukwu, nee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ
n'olili nke nwa atụrụ Chineke.
Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, ị werela onyinye nke gị si n'eluigwe wee zụọ anyị. Ike ịzụ anyị anaghị agụ gị. Anyị na-arịọ ka ị nọnyere anyị oge niile. Biko chekwaba anyị ka anyị were tozue ịnata nzọpụta ebe ebe site na Kristi dị nwe anyị. Anyị nwere obere ọkwa onemone ndị ICMO. Ọ bụrụ na agbasa ICMO, unu ga-enwe meeting na Satọde anụnwa na-abịanụ. Ọ bụ virtual dịka unu si enwe, ka onye ọbụla lota meeting ICMO Satọde anụnwa, virtual meeting. Lenọs na Ngozi anụ nwa nke nwa ha nke iri rapụrụ, a ga-akala ya ụka ebe anụnwa Fraịde anụnwa na-abịanụ 6 p.m. aka kasịa ụka ejebezie na CMG Hall ebe a ya akwanyere ya ugwu nke lụrụ ya. Ụka ebe anụnwa 6 p.m. agbasa ụka agabazie na hall ebe a ga-eme mmemme celebration of her life. Ndị grandma agbasa achọrọ ịfụ unu ebe unu na-anọ na ukwu ụdala. Ndị grandma ka anyị lote agbasa anyị eje ebe anwa. Ndị na-ajụ maka Sunday bulletin, anyị ya ama na anyị ka nọ na pandemic. However, ndị niile nwere email ICMO, ICW, a na-esend the bulletin to unu nwa. Ihe ọ fụtalụ bụ ịfụrụ akwụkwọ nke m ka m ji ebe a, iprintili ya ijidie, ọ inebe anya na fonu gị ndị nke nwere fonu. Ọ dị na ịntanetị. Ndị ICMO, ndị ICW, a na-ese ndị ya na email unu nwa nke onye ọbụla. Ịbịaba iprintị nke gị were bịaba. Pandemic abịago, anyị nọ n'enu ya, mana atụgharịa ụkwụ atụgharịa egwu, ọ ka o si wee do. So anyị na-achọpụta na ka esi eme ya. Anyị afụgo na ọ daghaligo, so eme iprinti enya na nke gị were bịaba ụka. Ịgbasakwa iweli ya, arapụna ya ebe a. O nwere akwụkwọ ọbụla dị n'ụlọ ụka ebe a nụnwa. So print ya Sunday bulletin at home, use it or on the phone. Ka nsi wee ghọta, stand to be corrected. ICMO, ọ bụrụ virtual meeting, ọ bụ physical. Unu ga-abịa na hall ebe a ụbọchị Saturday ka unu ya eme meeting. Ọ ma bụ virtual, ọ bụ physical ka ọ ga-abụ. Ọ ihe mere ka nghọta kịta. Ka anyị si were ama ọkwa eri oge, tata ka anyị na-ebido onyinye inye Chineke ekene, Thanksgiving, nke anyị na-eme kwa arọ. And ọ bụrụ Thanksgiving nke bazaar, ọ bụ Thanksgiving nke anyị eme monetized. Anyị amere ihe ere, o nwere ihe anyị na-eweta. Ihe niile anyị eme, anyị eji ego were mee ya. Monetized Thanksgiving. Agbasa kịta, anyị gbasa nya ihe anyị abanye ozigbo. Otu ọbụla
enwere Tansi zone, Hiri zone, Shanahan zone. Anyị nwere baskets maka ha. Anyị nwekwara basket nke ndị grandma. Anyị nwekwara basket nke dị general. Ndị enweghị grupu ọbụla. Ma nke ka nke, anyị na-eke envelopes. Ị bịa na that envelope, make sure na ị memory to your zone. Make sure na ị dere zone nugu n'ime ya, n'enu ya. O ya abụgodo ime mistake tinye ebe ọzọ ka e nwee ike correct ya. Ide iweta the envelope, make sure na ị dere ya zone. Ọ bụrụ na ubi Hiri, Tansi, grandma nke ọbụla dee ya na ya. Ịbịakwa basket a ga-etinye ya ebe a. O ya ebucha akwụkwọ igosi zone basket anwa dị fọ ka anyị loti ya. Anyị ga-ebido kịta. Emekwa ụbọchị ụka ọzọ ndị nwere ike. Ụbọchị ụka ọzọ na-esonye. The next 2 Sundays. Ọ bụ anyị ga-emekwa ya. Ma obodo ọbụla, local gọọmenti ọbụla etu na-esi na wee chọọ, steeti ọbụla ka anyị si eme ya na mbụ, etu a ka anyị esi mekwa ya n'arọ nke na-ebido tata ka anyị na-eme ya. Anyị wee na-ekene ndị ọbụla na-enye aka n'ụlọ ụka ebe a, ọkachasị ndị tech team, ndị nke na-enye onyonyo bụ ebe ga-anọ n'ụwa niile. Ị na-ekiri Igbo Catholic Community Los Angeles. Biko ka anyị kụpụrụ ụnụ ha aka. Ka anyị na-ekene ha, ka anyị na-ekenekwa onye isi doro anyị ụka tata. Mgbe m kwuchara na-ebido ụka mfoto, ofu onye sọrọ ka m amarozi afọ ya. M sị ya ogene, ọsị m ụnụ nọkwa ya. So fada nke doro anyị ụka tata, Fada Ambrose Udoji, ụnụ nọkwa ya. Anyị na-ekene ya. N'otu aka nwakwa biko kụpụrụ na ọga anyị nke nwe ụlọ ụka ebe a, Fada Umeobi aka. Daalụnụ. Aha, o mic inozikwe. Ya go na mic. Na ndị otu gị. Ile anya n'iru gị, geele anya n'azụ gị. Ile anya n'aka nri gị, mgbe ị lere anya n'aka ekpe gị. Ị bụrụ onye eziokwu, ị ga-ahụ ihe ga-eme ka ị jaa Chineke m. Asị m na ị ga-ahụ ihe ga-eme ka ị jaa Chineke mma. Otodiri Yesu. Otodiri Yesu. Biko, unu mana ya na pandemics. And I have skyrocketed this stage with a lot of people. However, ana m akpọpụta onye isi ndị nna, Sir Paul Ifediba, and also our voice of St. Eugene, Talking Tech, biko bịa na stage. Thank you. While ha na-abịa, anyị nwere 5 baskets here. E nwere general basket is labeled there. Where Tansi, where Hiri, where Bishop Shanahan, and where the grandmother. So you manage the group you belong to. Get there. The envelope good here. By the way, the usher had envelope today. The usher will make envelopes. And when you need envelopes today, in your envelope, then next Sunday, I know on a full gear.
Thank you. I will hand over the mic to our voice, the talking tech. Take over. Thank you. Otode Njesu. Honor for my voice, the Olaga Township. So nge wepu ihe a mkpu n'obi obinigwe ga-agaghị anyị ncha niile na onye ọbụla ga-abịa nye onyinye tata ka onu anyị wee ike wee na-ada ọfụma ọfụma. Oto dị Njesu ụnụ afọrọ na ọ nwere ihe dị iche egbe na egbe ka anyị kwalụ Jizọs aka. Aka mbụ anyị ga-akụli ya bụ na ihe a dị ka New Year. Anyị anụgo ọgụ nke izizi. Ọgụ nke izizi Chineke gbochiela anyị bụ coronavirus, COVID-19. Nke ịbụọ anụwa na-abịanụ ndị oyibo si na ọ ga-adị like a scratch. Anyị ga-akpachapụ anya mana ọ ga-adị like a scratch on the body of an elephant. Chineke anyị ga-emela anya na-emekwala anya n'aha Jizọs. Obi n'igwe anyị ekene gị ngwa na kịta azị ka anyị malitezi onwe ndị otu chọrọ ịbịanụ nsogbu ọbụla adịrọ ọsọ ihe ha ga-eme bụ ka ha mee ka anyị malụ ka anyị bilite ka anyị bido n'azụ azụ ebe ini wee na-agbagote ndị ukwe o nwere ndị ọsọ nọchanụ Kedu ihe m ga-enye family gị, members first enyere nne m Chineke? ihe na-abịa ngwanụ ka anyị were wee na-abịa kedu ihe anyị Ọma ga-eme mma zuru ahụ wee. Kedu ihe m ga-enye Families, onwe families ndị nke chọrọ. Odogwu n'agha. Kịta, Ọ families. bụ onye ga-akọchasị mmeso ọma Chineke naanị abụ ọma ka m ji bịa n'erughị Chineke abụ otito ka m ji bịa ezi Chukwu soro m na-eto ya ọ dị mma soro m kere ya na-eto ya ndị nke Chineke bi ya nụ Ezinụlọ, families. Ndị chọrọ ije kịta. Families. Ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile mbekuru Okereke family, ọ bụ ha na-abịa. Okereke family. Okereke family na-abịa. ka mbekuru gị Ụbụrụ nwaanyị. ọfịzara m Okereke family bụ ha na-abịa. ezigwe onye dị ka gị Okereke family, ọ bụ ha na-abịa. iwe kele gị Abụkwa m, Chukwu nna m, Mrs. Ogo abụ Kendewo. otito ka m O nwere ndị ga-eji ọzọ? jaa gị O nwere mma. ndị ọzọ chọrọ ije? O Chineke Chris dị mma Okeke family. ebube gị dị okwu. Okereke family. onye chọkwa Udefi dị ya Ihe Udewi o dịkwa mere ya gị Ezinụlọ ndị ọzọ. ihe O nwere o ndị chọrọ mere ije gị kịta. ihe ọ na-emere anyị ọnụ m apụghị O nwere ndị ịkọ chọrọ ya. ije. Ọ bụ ndụ o nyere gị ahụike o nyere gị Ọ bụ o si mee. ihe ọ na-emere gị ọnụ m apụghị ịkọ ya ọ bụ ụmụ o nyere gị Na-aga. akụ na ụba o nyere gị Ọ bụ o si mee. ihe ọ Alụmda na-emere gị family. ọnụ m apụghị ịkọ ya nchekwa bụ o chere gị ọ bụ ọrụ o nyere gị ihe ọ na-emere anyị ọnụ m apụghị ịkọ ya ya mere soro m na-eto ya ọ dị mma soro m tobe ya na-eto ya ndị nke Chineke bi ya nụwo a ga-amakọrọ ụnụ ihe Chukwu mere m n'ebe nnọ Ọ bụrụ ya anyị na-abịa, ọ bụrụ ya anyị. Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile mbekoro gị ị na-aza m eleghị anya n'azụ n'ime mkpa m ka m bekoro gị akwa ịzara m Chineke onye dị ka gị ezigwe onye dị go abụ otito m ga-eji wee kelee gị Chukwu nna m abụ otito ka m ga-eji jaa gị mma o Chineke O nwere ndị ọzọ? O nwere dị onye mma ọzọ? ebube gị Ngwa dị gawanụ. okwu Nnọli family, anyị ekene. idea chi anyị dị mma Ọ bụ chi akọ, anyị dị mma akọ. chi anyị dị mma Ọ bụ o. akọ na-abịa kịta. Ezinụlọ Amen. akọ ọ bụ ha na-abịa. Akọ family chi anyị Akọ, dị mma ezinụlọ anya akọ. anyị na-ede Ajọ chi anyị ụdị dị bịa. mma o o chi anyị dị mma o chi anyị dị mma
agbakụrụ ezuru ike Ọgbakọ na-abịa ezinụlọ. iwe anyị isi mkpe ihe mbụ ka mbụ ọ ga-aka na-eme mma Ilanụ onye family anyị na-enye na-ekene. ndụ onye gwọrọ m ọrịa onye nje anyị isi yo ọ dị mma chi anyị dị mma ọ dị mma Ọgbakọ na-abịa kịta. chi anyị dị mma chi anyị dị mma chi anyị dị mma oche anyị dị mma onye anyị na-efe chi anyị dị mma onye na-aza ekpere onye mbụ ka mbụ ihe kwuru eme ọkwa gị bụ ekwe eme onye nyere anyị ndụ onye gwọrọ anyị ọrịa ọ dị mma idea Ọ na-abịa, ọ na-abịa. ọgọziwa mụwa Chineke si na ọgọziwanye ebighị ebi ọgọziwo bụ Chineke si na ọgọziwo onye nwe gị ndụ ka onye nwe ụwa si na onye re gị ndụ ebighị ebi Dozie ụzọ n'ezinụlọ ya. Ifeanyi eji nwa family. Dozie ụzọ n'ezinụlọ onye ya. nwe gị ndụ gị onye nwe Ụzọ. ụwa si na ọgbapụta gị Ụzọ ebighị ebi n'ezinụlọ. Dozie ụzọ n'ezinụlọ ya. Ọ bụ ya na-abịa. Ọ dị efi abịa. Dozie ezichi m lele ezichi m lele ezi Chineke gị ezichi ilele ezichi ilele ezichi ilele onye na-eme mma ezichi m lele onye na-enye ike ezichi m lele ezichi m lele ọ gọziri m agọzi dede m o ezi Chineke ọ gọziri m agọzi dede m o ezichi m lele ezichi m lele ezichi m lele onye na-eme mma onye na-enye ndụ onye bụ dike onye ekweme ọ gọziri m agọzi Oh yes. Ụdọ. Amen. ọ gọziri anyị agọzi o tinyere anyị ijara ọ gọziri anyị agọzi o tinyere m njara ọ gọziri m agọzi ọgwụgwọ o tinyere m ezichi m lele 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 ezichi anyị lele ọ gọziri anyị agọzi odede m tinyere ezi Chineke nna gọziri anyị agọzi odede m children of God let us shout hallelujah. Shout hallelujah to the Lord 3 times. Hallelujah, hallelujah, hallelujah. Amen. Ikwere na Jesus, biko tena hallelujah. Shout hallelujah to the Lord 5 times. Hallelujah, hallelujah. Hallelujah, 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 amen, amen, hallelujah, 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 amen, amen. Amen. Hallelujah. Kele ya. Onyere gị nwa. Amen. Amen. Hallelujah. Onyere gị ego. Onyere gị ndụ. Amen. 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 Hallelujah. Amen. Hallelujah. Hallelujah. Amen. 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 Amen.
onye ga-asị m efela ya ọgịga emere m ihe ọ na-emere m o ị ga-asị m efela onye na-eme mmanụ mewara m ihe m nara nụ ya o ị ga-asị m efela ya Ah, ike nkwa ma mba emewara m ihe m nara nụ ya ị ga-asị m efela ya ọgịga emere m ihe ọ na-emere m o ị ga-asị m efela anyọrọ m ya nwa onye m nwa nyekwasa m ọzọ ị ga-asị m efela ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m efela ya aleluya amen aleluya amen aleluya amen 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 hallelujah amen ka anyị kụpụrụ ndị kwaya anyị aka ka anyị kụpụrụ Jizọs aka omemma ka anyị kụpụrụ ya aka maka ezigbo ndụ na ezigbo ebe kọndishọn na-eku o nyere anyị na Los Angeles ka anyị kụọrọ ya aka n'aha ndị niile na-enyere aka ma ndị CMO ICW Sasiwaya Makụ onye ọbụla na-enyere aka n'ụlọ ụka anụwa nke a bụ ntụpela azụ anyị ka na-ebido anyị maka o si wee dị n'arọ one na one gara aga Chineke wee dobe anyị ndụ n'arọ anụwa n'izuụka na-abịa abịa na izuụka na-abụ na-abịa abịa chere na aka ghọrọ anyị ka Chineke gọzie okwu birikwa na ndị nwe mmadụ. Thank you, the talking tech. Thank you. Daalụ. Daalụ rinne maka ikwenye na Jesu Kristi wee nwee ike ịdị na-alụ ọlụ ọ tụrụ anya n'aka anyị ka anyị na-alụ ma ịgbasa okwukwe ma ịgba mbọ fụ na ezi mmekọrịta dị n'etiti anyị na mmadụ ibe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa gụsigo na-abanụ n'udo. ndị youth choir cherekwanụ Katọlik ka m ga-abụ n'ime ya ka m ga-anwụ Maria bụ ezi nne m ya sọrọ ụwa akwụbe Katọlik ka m ga-abụ n'ime ya ka m ga-anwụ ọnwụ ọma Maria bụ ezi nne m ya sọrọ ụwa akwụbe Katọlik